meneginanya. Landlord, oh meneginanya. Wakwa baby naga oh. Teru wakwa baby siriyo. Ika zamia, ika wamia. Ige ekwuriri okwu, ige ekwu ya. Ijọ ya gịnị ka o jiri loo? Ijọ ya iji gịnị lọta o? Landlord gịnị ka ị na-ekwugharị? Ọga landlord ebe gị na-aka. Asị gị nwa bebi si alọga. Ụmụ Igbo bụ jembe enwiro. Ụmụ Igbo bụ jembe enwiro. Ọta ebe ebisiri. Teru ụwa ebe ebisiri no. Gwa m ebisiri ya. Ọnụ ụwa gwa m ebisiri la. Asamma ebe ebisiri ya. Ụkọ ebe gị na-aka. Chidemba gwa m ebisiri la. Ị ga-aza m ya, ị ga-agwa m ya. Obodo oyibo etinyela anyị na nsogbu. Ovasi o meela anyị ịwa. Landlord gwa m ebisiri. Okongo gwa m ebisiri ya. Hey! Chineke imena. Nne imena. Hey! Kelewe ya na ọwụ. Hey wo! Member ọkpara ike. Hey! Ọwụ member oji. Hey! Ewa. Ịnarịta ndị ọcha nwa m o. Ọkwa ịhụna. Hey! Chineke imena. Chineke imena. Maria Diansi imena. Hey wo! I know. Hey! Iyọla nwa m. I know. Ala bekee. Yeah, man. Ala bekee ama na mmadụ a. Yeah, man. Kelewe ha. Kelewe na idaso, kelewe na inaria. Saha na ha abali ala saha I know. Ma ala bekee wo o mere m otu a gbanwee ọnọdụ m weda asị ha awụ mmiri weda asị ha jikọta oyi etu ọjụfọdụ weda ihe anyị na-anọ na okpomọkụ ebe ị gara na USA ruo ebe anyị chịrị lo weda asị ha awụ mmiri ala bekee jikọ oyi ha nwere ọnọdụ m niile gbanwee ahụ ọnụ gbanwee elu gbanwee ala gbanwekwa ma mkpụrụ obi m gbanwekwa asụsụ m ihe m na-asụzi igbo ahụ I know. Oh shit. Ugbu aga m ezumike ile aha ya ndụka na ndị nga mmepe mezuru ike ndụka na ndị nga mma agachi nga nwebi iwere ego mmu elekwa n'ụwa shi ọ ga-akpọ nwe eje Amerịka ahụhụ n'ụwa gị nsogbu karịrị nsogbu mmo arụ ụjụ mana arụ ụjụ ama m ihe orugbu onwe kwanụ ihe ịpa ilekwa ihe ndị ịpa yoga ma ị na-achọ ịgwa m na ndụka na ndị nga ya na-abịa enye gị nsogbu iji ha bịa nga bịa ekweghị m zuru ike. Oh, yeah, I know. You see, ma ihe niile mpa yoga dịka isiri kwu na-edukwa m ayọ ihe mpa eloge ọ dọrọ na high sea ihe mba eloge lee ya n'elu mmiri ihe m jiri budie baiga na road sea wu maka na ime ụwa jọrọ njọ kịta mmadụ kwesịrị na-aha kalala onwe iji kalala onwe akpakọ onwe onye kwesịrị ịpụta gị ya sọ onwe gị ote mgburezie ha ship ohu dọga ha n'elu high sea ụlọ n'elu mmiri were containers dọga ya n'ime high sea ebu ihe mba elogo echaghị enye of mode ebe gị of mode nga ma akpa rice ma akpa nda ma akpa ayọ ma enwedịle ndị ebufọdụ n'ime container ụwa marịla mma ụwa ga-agbanwe ya nne mgbe mbụkwa gwara gị n'ụwa gụgba ọtọ Oh shit.
Cha and by Kwazono. Somebody say wow. Can you repeat it again? Say wow. Yeah. I know. Shit, many hours. Oh, anyway, I am very, very depressed and disorganized by your amiable gatherings. You know, I am disqualified by your appearance. Oh, shit, man. Please. I wonder. So, just English and I wish. Then I wish second guys out with an atipa. Then I will push. You know, I am a very fabulous son of yours. Now, I'm always with them one who fabulous. Somebody say fabulous. Fabulous. You know, America ever hide. I won't be content. Somebody say ide content. Please excuse me. Hello? Obama? Oh, Trump, yeah? Oh, Michael Jackson? Oh, Mickey Minaj. Oh, yeah, I'm able to help. I don't even have it now. Oh, shit. Okay. All right. Child, man. Oh, Igamaka. Oh, my people, I am very, very disgracefully I'm ashamed of taking the call before you, and you are all ashamed of answering me before me. It was just Nicki Minaj and the president of USA. They are all assembled. They meet in mission. Immediately the container that container book dollar 80 machine. Containers go dollar on a plan ship. 80 ship will container now. In no due respect, my container land there. All land the empty $dollar. The empty container. Look at Aluma Bob and Alumudri. Dogon, Bron, Yes, I am one of the industry son of this soil. So yes, I am very, very accommodated. Somebody say accommodated. Yeah, man. Even Zeruwa is 01 on USA now. Yana Obama, Yana Queen Eliza, Yana Beyonce, Kunuma Beyonce, Yana Guri. Yes, Beyonce. Nasana 01. Beyonce, Bakachuku. And the Boronoga, you know, Murukana, Ndana, and then Ndana, Rebana, all each, I call the Macanadi. I na-achọ water. I know ọ na-eme ndị mmadụ visa. A bịara ka o mere anyị visa. Sorry for my indulgence. I'm a dodger. Yeah, I'm a dodger. In my camps in Burego, but sometimes boys can introduce themselves and then reintroduce. Let them take care. Well, I have all the contacts. This phone, this is all the American contacts on Onga. Okay, contacts in the Europe. Now we're down to Torega. Here, contacts in the Europe. About Torega. In the Malaysia. Come can Thai. Somebody say Thai. Say Thai. How do what I to see? Yeah, Thailand. Say Thailand. Thailand. Read my lead. Thailand. So at this opportunity, how much go le bonus? Yeah, about 400,000. 400,000. Oh, quite unhappy. Well, 400,000 can disgracefully either put you in the prison for a while before you can have your green visa to move around. So here we no war. How will you do? At the Central Police Station, Omaka. Maka ihe ọrụ n'ukwu ma mee nga a ga-eji ya ekpe gị ikpe n'ụlọ ikpe.
Wow. Zero. Ma. Only mama. Only. Hey. Zere. If I take America, how is USA? Show on you keep boom. Ask me you keep boom. Can I make a truck? Lala that truck. Yes, you could drop bulaga. Wow. Biasipan. Oh, no, go. A mayor will come. A mayor will. Oh, no, the show all around. You keep boom. Ask me, keep boom. Now, go. Everything's gone to mother. Everything's gone. Come on, what about USA? It's a muscle. I know my car. I know my car. I got that. I got it. Job. What do you? You go Jack on I never like that. I never want to go. I want to go. I'm going to get this man.